Ngwan, oh, Dalo. People can be very funny. You're already white. Barukwala. Hey, Father. Maggie? Came up woman, have you come? Okay. Arhamma. Oh, Maka. Yeah. Arhamma. Okay. Keep a gonna Paris or the come. Okay. Oh, Agma said, Jidima. Jima Hedge. Oh, one hour. Look at that water, not in our brand. Father Bungo Machi, and I'm not Madam Helen. Oh, I got them Nanya Machi. I'm him got where, but Orodo Tan and Boo. Orodo Twa. I come by dollar first the moon. Come by Ferraka. Oh, my hand bigger. I don't foresee Melanie Machi. Take the motor. Read a maka. One non a kitty mirror to the Celia go ferro waka. Take wish. I can't done for so that I got Jem now. And I got Jem. I'm broke. I like what I done first. I'm going to me fathers. Mother, Maggie. Biko, jiri enwayo. Otu obi. Nwoke onye ga-apụta ụwa ya sị ka ya nwụọ n'oge erughị. And ụgwọ onye ọbụla ji wụọ ọnwụ. You know? So ka anyị dị ekwulekwuju onye nwụrụ anwụ. Ma ọkwụjọ mkpụrụ obi onye nwụrụ anwụ. Kama ka anyị Chineke ekele n'ime ihe niile. Kedu ka isi o si eme gị? Ọwa ahụ ọkụkọ o. Agada m akọli. Amadị m otu m ga-eji edewa n'ukwu. Ya gara na-ewu njọ. Ndị na-ewuru n'ọnụ njọ. Mlama na anyasị. Osi m wetuo m isi ihe ụra. Yes, bra. Yeme m otu n'anụ ya tọm. Eme m tabi anya. Ụfọdụ ya ka mụrụ m olu si m tọpụ akwago saghashịa m si bughashịkwanụ n'olu otu m si m sashịa m akwa ya ebughashịa mama ọ bụ otu na mmemme ihe m jikwuo n'isi mbụ sa amadị m ma ọwa ọrịa ka ọwa ara Madam Maggie, agụtara m isiokwu gị ebe o si adị akụkọ gị adị very very contradicting ise kedu ihe na-eme ga-eme ọwụ na ahụ adịghọ gị ka ọwụ na ajọ mmụọ na-enye gị nsogbu ka ọwụ na enwere ụtọ na-eche adọga I just don't understand what you are trying to say. Father, ma chọgụta awa ajọ mma asa awa ajọ mma gbahụ mgbe batara ụkwụ ngwa gị were anya iji ahụ ihe ziri ezi hụ ya ọwụda ajọ mmụọ ọwụ n'ikweghị ghọta so nwere otu ị ga-eji ama m aka ebele beka ngọ ka m jọ ọra nda bat uhu ala ngọ ka m jọ n'ikweghị ghọta sị m sị ma bụ aka mana ikweghị nghọta asọ nwa otu ị ga-eji ama m aka ebewe ya bịa m nga ngodo ya huku m randa bat my hand emege m sị ghọta ya ma ị ga-ama m aka isi ọ bụrụ na ọ ga-ekwe m nghọta mma ị ga aka ma ọ gụta ekwe gị mma ị ga aka gị enyi gị anya gị enyi gị ị ga-ahụ ya ebe randa bat uhu ala ngọ na ohuku m ya huku m otu eme m saghashịa ohuku gị na roundabout uhu ala ọ dị ehuku gị na roundabout ọzara kama ka uhu ala ọ dị ehuku gị na roundabout ọkọ ọhịa mgbe ụfọdụ kwa ya ga m ije n'ahụ ya ga ya ruo na roundabout ọkọ ọhịa ya rute ngwa nga last bus stop ya nọ ya dọrọ m hụrụ ya eguzowe m otu ma chi Maggie, Father, o kwekwere gị ghọta na onye ọbụla na-arụ na the vineyard of God kpọrọ onwe ezigbo nwa Chineke ekwesịghị ibi ndụ otu a isu asụ m so o kwekwere gị ghọta na onye ọbụla na-arụ na vineyard of God onye ọbụla Chineke kpọrọ okpukpe oku ka ọrụ na ya ọrụ n'ezi mmụọ
na eziokwu ekwesịghị ibi ndụ atatu ụkwa atatu akị na ị kwesịrị ibi ndụ gị gwa m ga-abụrụ no ga-abụrụ no. Yes. Fada, gwukwuoro onwe gị gwukwuo n'isi nna maka o nwekwara ndị ha emetekwa ebe enyetekwa ndị ke eriritụ na mantin onye ke eriritụkwa na mantin onye ka ọdọ. I am sorry, I don't belong to such party. Yes. Party m nọ na ya party PDP nye Caesar nke ya nyekwanụ Chineke nke ya. Ị gaghị ewerela ihe edịrịla Chineke were ya nye ekwensu. One thing I want to advise you, my candle advice, candid advice. And ihe m na-ekwu advice m chọrọ inye gị my candle advice. Yes, listen to it. Mgbe di gị nwụrụ, I remembered I visited your home. Therefor. Agwara m gị agwa mgbe di gị nwụrụ. O nne m na-abatago. Nọn o. Ọ dị mma. Adịla otu ime. Nne daalụ o. Agwara m gị mgbe di gị nwụrụ that you can be very very young and attractive. Yes. That ọ bụrụ na ị gaghị anọnwụ gị sibe nna gị gị sibe di gị laghachi back to your father's house. Gị ebe ngwara ihe ọzọ agawanụ eche mmeso that nshibe di m ngawa father's house ọ fada ke gị. I don't mean myself. Ihe m so gị shibe di gị pụta gaa laghachi be nna gị. Enwere ọtụtụ ụmụ okorobịa ndị ka ya ahụta gị so attractive that they can marry you so that ihe niile ndị anyị na ha akọ n'ọnwa ndị ị na-achọ itinye m n'ime ya ha niile ebie. Ma gị ọ dịkwa njọ bụ na otu ịnụ ugbu a gị ka nọbe di gị gaa na-ebigharị ndụ na-akwagharị iko because ihe ọbụla i mere ugbu a ọtụtụ ụmụ nwaanyị ọ na-awụrụ ha advantage dị ha nwụ ha na-aṅụ ha amajelu thank God. Mba arụdị m otu a ihe m ji na-ama ọkwa amaka ihe ọbụla i mere na ọwụ nje n'ihu Chineke and eluigwe ga-agịgara gị akwụkwọ nsọ gị kpegidere ya. Ọ ga-akara gị mma na i shiri ebe ụgbọala lụgharịa dị ọzọ karịa na ị nọkwa ebe a sị na ị lụọla di ma ọ dị gị anwụọla gị haidezie under that umbrella wee na-ebizi ndụ akwamiko. Ọ maka eluigwe ọsọ eluigwe a ọ dị very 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 long and ndị na-agba ya n'ụkwụ ndị dịkwa very very clever and careful. You need to be careful in everything ị na-eme. Na ihe m na-agwa gị ndụ akwamiko abụrụ ihe o kwesịrị nwa Chineke onye ọbụla na-agụ ozi Chineke onye ọbụla na-ekpere Chineke onye ọbụla na-eme ihe gbasara Chineke kwesịrị iwepụ ndụ na ya. Anyị hapụga ndụ ebiritu ebe a ọ gaghị eduga anyị eluigwe. Na ihe a m na-ekwu ihe ọbụla na-eme gị ugbu a ị nidere ekpere kpegide ekpere were roziri gị were nna anyị dị nsọ were okwukwe tụkwasị na Chineke. The only place ị ga-enweta shelter gwụla inside God. Gị were ha na God mere di gị Chineke bịa jikọlalụ gị ya bịa jidesie obi gị ike ma mgbe ọnwụnwa ma mgbe ụkọ ma mgbe ahụhụ kọrịkọrị ma mgbe ahụhụ tọrịtọrị gị were Chineke mere onye isi ya jidesie gị ike. Ị gaghị adapụnata n'okwukwe ị ga-anọgide n'okwukwe ya agba gị ogige. Fada ịmasị mgbe ahụ Therefor fere aka o nwere ndụmọdụ e nyere m laikiri isi m ga-atụ aka ọrụ echetakwara m ya ebe ahụ shop m nọ n'Ori Afọ n'ime afọ ụmụaka afọ ụmụaka ọ ga shed m nọ ihe m mepekwara na nga na-eme masaji enwere m guest ndị na-eme masaji ma gị chọọ anyị mee gị masaji mana otu na-ewu onye nsọ ị gị na-achọ ka ndị rụrụ arụ akpaha gị aka anyị mekwa home delivery home service mbịa m n'ụlọ mbịa m masaji ogo. Thank you. Naanị m kwa abịa guest na agaghị anọ na shop maka onye nsọ iwu. Okay. When we get to the bridge, we'll cross it. Anọdụ m bekee ahụ machi. Asị m oge ruo anyị akpa otu ọ ga-esi adị. Nkwa ihe m gwara gị
Were onwe gị nyefee Chineke. Ekwela ka ihe ndị anyị na-ekwudoba gị n'ọnụ. Emetekwa gị emete. Fada emete. Kemgbe okotu m guzoro nga m shiri elu gị ụmụ ya. Njaba. Gị shiri elu go mepụ ejire gị ebe a go mepụ. Ahụ mekwa gị bịrịbịrị. Ọtọkwa gị rọrị. Ọwụnụ. Emetekwa gị emete. Ibe gị wu ha dalata ebe. Ke gị wee mee gị n'elu mee gị n'ala gị kwe ka gị shipagide. Agụmekwe gị na-agacha n'ụzọ gị na-agacha agụmekwe ọwụnụ ọgwụ onye isi mbụ mere ya eme ya eme ndị budos emeghị ya ọnwụ maka mmụtachi ibe gị ndị edoro nsọ ndị si awụrụ ha mmanụ n'isi ha gị hụ ha yiri jins otu kwụsha ihe niile na-akwụghị akwụ kwụpụ kasa ọkụ ha dị gị isi enwere ndụ ke gị uge shipagide waịtụnụ anyapagidere gị anyapagide eji ha gọm nyapawa gị ya n'ahụ kegara iche kemdị iche wa ahụ ọjọọ nwara na agbanwe nwere kai ka m kwuo ya ka nnula ọwụnụ akwụrụ m ekwusa awụdụ mmadụ ama gị he nwụọ ma nke he hụ nwụọ ihe nwụọ gịta gwapụrụ imie Maggi, ekelere m Chukwu, kelekwana gị nwa otu isiri kwete ka Chineke yuzu obi kwupụta ihe nọ gị n'ime mmụọ. Mana ama m na ọ bụghị gị nwa na-ekwu, kama na onye m dị against mmụọ ọjọọ ahụ nọ gị n'ime ji gị kwara ngwa ọrụ. Mana ohere ka dịkwara gị ịgbanwe ndụ gị, were ndụ gị nyefee Chineke. Oh yes, some other holy pastors, fathers, and all the people that you've mentioned, ụfọdụ na-eme ha yipụ gaga mee no. Asị imirikiti ka akpọrọ mana ole na ole ka ahụta. O nwere okwu Kraịst kwuru, ọ sị gịnị? Kedu uru ọ ga-abara gị? Edere n'akwụkwọ nsọ. Kedu uru ọ ga-abara gị ma iritecha ụwa niile n'uru mana mbọsị ikpeazụ mkpụrụ obi gị efunarị gị? It's a very punch word that whenever you remember it, you're supposed to pause as a Christian. Ga-echebara ya echiche. And onye ọbụla kpọrọ onwe nwa Chineke kwesịrị ịsọ mmehie asọ. Kachakwa gị bụrụ onye eshiri echichi n'ụlọ nzukọ. Iwu pastor, iwu reverend, iwu bishop, iwu deacon, iwu deaconess, whatever you are being called, ị kwesịrị ibi ndụ dị asọ. Ị kwesịrị be careful because everybody is looking on you. Yes, are you white? Ọ bụ ikuku bụ anyị amara na fada na-eyi trousers. Ọ kwụrụ na-eji ekwu. ekwu. Thank you. I ji eyi trouser. Mana akpọla m oku kedụkwa n'uru ọ ga-abara m na akpọrọ m ka nrụ na Chineke ọrụ. At the end of the day, m rụtụrụ Chineke ma rụtụrụ Ekwensu. Ụbọchị ikpeazụ, where will I collect my salary? Ras, I am not insulted. I am okay. I know you are not the one speaking, but something in you. Ị kwesịrị inwe nchegharị n'ime gị. You are a mother, a Christian mother. You are the mirror to the world. Akwụkwọ nsọ sị na anyị dị ka nnu. We are the salt. Anyị bụ ọkụ. Ọkụ a mụzụrụ dowe ya n'elu tebụl. Ụwa niile ji ahụ ụzọ. Ị gaghị ama ego ọkụ gị tinye n'okpuru tebụl. Chineke mere anyị ka anyị bụrụ ihe. His children should be light. Gị hapụzi ọkụ akpọrọ gị chọzie iwu darkness. Gị bụrụ onwe gị tinye n'okpuru tebụl. How many people will see with you? But as a light, you have to shine in the whole world. If you ga-egosi purity. Okwu ọnụ gị ga-egosi purity. Gị kwupụ okwu otu amara na ewu nwa Chineke. Gị ga ije awụghọ mgbe ị bịara yiri when I wear white amara na m nwa Chineke. No. Even when I am naked, people are supposed to identify me as a child of God because my character will speak first. Always omume ya we are the main thing. Hapụkwa ihe a na-ekwu chagharịa onye ọbụla Bible na-aga kpakpakpakpakpakpa. No, those things don't speak for me. What speaks is your character. He that is in you, what is coming out of you. Ihe ndị ashị gị n'ime na-apụta. Ọ bụ ya wee ebe a na-elekwasịrị anya. You need to change your life. You need to change your style. You need to change your step. Gị gbanwee ndụ gị. Because you cannot eat in the mountain of God and at the same time you eat in the mountain of the devil. It is two different parties and they cannot go. You cannot merge darkness and light. No. God is light. And he sees your heart. Even before you come to me, I know what is in your heart.
I know what you have come to say. I'm a mihijil makeda. I'm a quan mihich or you. O daily chori queen. It's a trembosy was rim nozo. Come on, the CW goes Wanka. Actually, my pum you. Actually, him and got confession. Man, it is written all over you. But you are still serving a merciful God, Mother Maggie. God can still forgive you. God can still overlook those your sins. If only you can confess Him today and embrace Him. Your children can go through to Him. If only you can confess. Today can be a new day. Tomorrow you jump in. Kiss God. I have lived my life in the past. I have lived as I want. Now I want to live according to your direction. Actually, me been to the keys to the quadro. Isaiah 43, 18 to 19. Now 18 way. Also all things shall pass away. Johnny Lepuelema. I won't then your jaw. I had to fum. Then your jaw. I'm a guzo. Now Isaiah 43, verse 18 to 19. I'm getting all things shall pass away. Now I'm a new creature. God have heard you. Chineka number one. Obara like in Jogma, won't lose in a land. Or you repeat after me. Lord Jesus. Lord Jesus. The Lord is good. As you ngozi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Amaghị m ụdị ndụ ị na-ebi taa. So many of us are like this. So many of our pastors are like this. So many reverend fathers are like this. So many of our bishops are like this. But what shall it profit you? If you gain the whole world, everybody is busy talking about money, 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 money. What about the souls of those people you are pastoring? What about the souls of those people you are fathering? What about the souls of those people you are bishoping? What about the souls of those people that God has given into your hands to lead them to the promised land? Are you guiding them to the right path, or are you misleading them? Remember, at the end of it all, we will sit at the judgment throne of God and we will give account of what we have done in this life. I go where give account what you have done with that onyanya Chineke. Who is this man? Or who is this Imo? This is Reverend Father Imo State, unquote. Obungongo, Father Obungongo, Oyemwo. Giburu Ngongo Jobia, Mbupubia. Giburu Komabia, Mbupobia Nime. Gay Kunzia. Gina Gazeti Kamachineke. Because it is good to walk in dominion. I am a child of God. Devil, get behind me. Thank you very much.